otu a ka ọ dị o ịhụrụ ụwa nke mbụ anyị akacha mma ịhụrụ ụwa nke mbụ asị m Chineke biko weghachiri anyị ụwa nke mbụ mgbe ahụ ijiri nwa okporoko ego ole okporoko na-enwe dị ngọzi na ego ole ị ga-ejiri ego na-ebughị ibu jiri zụọ ya ya fụtara gị na mmiri gị techaa ya otu ebe niile na-akwụmi ebe niile ejupụta mana unu nke ugbu a nọ okporoko even okporoko mmadụ m ego ole okporoko ị ga-eji ugbu a tee mmiri ya fụtara gị n'ofe maka na ụwa ka ugbu a ndị mmadụ atala eke nwụrụ anwụ ọhịa o ji dị mma na onye ọbụla ga na-agbasi ike gbaa mbọ gbaa mmiri maọbụ ọbara iji hụ na gịnị ị nwere ihe ị na-eme iji hụ na ịrara pịọm iji hụ na ileziri ezinụlọ gị anya iji hụ na imekere shọọ na nri na ihe ezinụlọ gị ga-eji arapịọm dị nyafụnyafụ obe dị nsọ dị nyafụnyafụ mana gbaa mbọ agala fụkwụ aka gị ị hụrụ na nkịta ọ ga-adị kpọkpọ Chineke nwere otu esi ụwa nke mbụ ụwa gboo enwere otu osi alaghachita ọ gara ịmagbu onwe ya maka na eso m na ndị ga-asị ụwa gboo ya laghachita aka ugbu a ahụ dị iche dị ịgbama otu a ka m si anabata gị n'ihe omume anyị nke taa bụ Mezie Obodo bụ mgbe anyị bịara n'ụtụtụ bịa gwa gị na ọkụ ha elekere 5 nke mgbede na anyị ga-ewetara gị ya bụ ihe omume na o jiri nkeji 5 gata elekere 5 nke mgbede mana anyị gwara gị agwa na anyị ga-awụcha onye ka anyị gwara na ya ga-awụcha lee ya anyị awụchala anyị awụọla gete gbam ịbịa nnọọ mee ya ka o yi ife ya mere onye ukwu na onye nta biko hapụ akara redio gị na Eko FM 100.7 maka oge ahụ eruola mgbe anyị ga-abịa nnọọ tọtuo ya bụ ngịga wee mee ya ka o yi ife biko cheta na nke taa ọmụnuche gị akwọ gị mana ugbu a ọwụmụna ya bụ nọ mana obere oge ọ ga-esonyere m na ya bụ ihe omume ya mere biko anwakwala anwa hipụ redio gị na Eko FM gawa ebe ọzọ maka na ka anyị jiri eju barabara imete gị mma ya mere biko nọrọkwa ebe ahụ agarịla agarị mana n'iji tupu ịtụ ga-azụ anyị ga-eleba anya n'ihe omume anyị na nkịta n'ihe gbasatara ọghọm dị na izo eze azọ n'ala Igbo ọkala njọ enwere aba ka ọka njọ ọyọladum enwere na agalaba nke ọka njọ ịhụrụ na agalaba ka izo eze azọ n'ala Igbo ọkala njọ ịhụrụ na nkịta anyị ga-eleba ya anya maka ya bụ okwu ekoola achịcha ebe o buru ibu ọ dọọla mmiri mana enwere ihe m ga-achọ ka anyị metụ na mgbede a m ga-achọtụ nnọọ ka ịkpọbatatụ mmadụ 5 ka m nụta ọnụ mmiri asụ mmadụ 5 ndị okenye ndị ṅụjuru mmiri ara afọ makwa anyị nwekwara nwata asị nwata akwọzie aka akwọzie ya usoro okenye rie nri enwekwara ụmụaka eji mgbe ofe a na-awụcha na amamihe mgbe ofe a na-awụcha na age mana e nwere ụmụaka anyị nwerekwara ndị ke na-etoto etoto gawa okwu ya okwu ka onye maara ihe ka onye ṅụjuru mmiri ara afọ ị ga-akpọbata ugbu a n'akara ekwentị anyị bụ 0911 20022 0911 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 ka ị gwatụ m ụfọdụ ihe bụ ndị na-ebute ọghọm maọbụ ihe ụfọdụ ọghọm a na-enweta na izo eze azọ n'ala Igbo kedu ọghọm ndị a na-ahụta maka ọka nkụ kedu ụdụka ọghọm ndị a na-ahụta n'ala Igbo bụ ihe kpatara ya bụ na nga a na-azụ eze onye kwụsị na ọmụ a ga-azọ onye tasị na ọmụ a ka o ruru onye kasị ọ n'ezinụlọ anyị ka kasị ọ gbakwara n'ezinụlọ anyị eze pụrụ n'ezinụlọ anyị onye kasị enwetala m ego akpatara m ego ọmụ a ga-abụ eze gị na-ahụ ọtụtụ mgbe nke a dawapụtala n'obodo ọtụtụ mgbe nsogbu apụtara nke eme na-egbuola atụrụla ka ọghọm dị na izo eze azọ n'ala Igbo maka na ya bụ okwu ka anyị ga-enyonye anya na mgbede a o koola achịcha ebe o riri nne mana ka anyị menye ya ọnụ maka si ihe karịa si tụọ ya aka enwere ka ihe ga-esi karịa asị ka tụọ ya aka ekwana nga a ga-elegide eze anya legide anya na onye wara na-asa anya onye ga-agwa ya onye ga-ekwu maka na ọwa eze si kpụrụ nkata n'ihu kwa eze okwu na mgbede a ka anyị lebatụ ya anya alo mgbede ọma Nwada Clara mgbede ọma nwoke ọma ndewo nwambiri gwa anyị ọ ga-esonye uche ga-esonyere m hapụ ọ ga-esonyere m gwa m ọtụtụ ọghọm dị na izo eze azọ n'ala Igbo Nwada Clara ikwutecha anya ịma ihe ọ bụla na-azọ azọ
enweghị ya na-eji azụ ya. A na-ejicha nshi na aja azụ ya. A na-eji egbe na mma azụ. Ọ ya mere asị eme ego one akụgbu one eme na nke a. Ọwụ ya wụ mgbe nwere ike ya wụ onye kwesịrị na ewu dị eze dutu onye ka ọzọ ji ego onye ka ọzọ etretin ya were ndị akpa obi na ndị ihe tretin ya ka e gbuo ya. So ọ na-etiga ọgba aghara n'obodo. Nke abụọ kwanụ ọ ga-eme a na-azọ eze azọ ịma a ga-ericha bribe ewu ike nye data eze. Ọ ga-eme eze ahụ aga na-ekwu eziokwu. Enwere ike ya wụ ndị sọpọtụrụ ya wetara ego sọpọtụrụ ya. Ikuku akụchapụla gị mana biko ịkpọbata gbuo ya na mkpirikpi ka nwee ike nọrọ ọkpụ oku ole. Alo mgbede ọma nwoke ọma. Ekelele gị elekwa na Odogwu ebe ọ nọ. Odogwu nọ ya ọ gara iweta ihe mana obere oge ọ ga-esonyere ị na-eshi ekwu ịgba m trọs amaghị ga-asonye atọ asị o helekwe m lekwa eluigwe mara akpa na igwe ahụ ọ ga-azụ akwa ya nri igwe ahụ ịta ụwa ya na-ekwu Mike isi akwa ndewo Mike gaa n'iru nke ọma. Clara na kembụ ọghọm n'ihe ịzụ eze azụ ntị ka otu enwere ezewu editor ị ga-ahụ ụfọdụ ga-abịakwa achị gị na-enwe ihe dịka editor amami na anụ something like that. Enwe ndị ga-epoli enwe nchi gafọ aha chi ga-enwe ihe dịka editor ịhụrụ ndịrị ka aha iti ya aka aha gị sorry the gods ga-ajọ chite gị kọpịa gị amami wara a na-eti gị dawa n'aka because of editor. Ị ga-ahụ ndị ga-abịa na-eshi ọnwụ mba na ọgbachi na ha ekweghị ndị ahụ no the last iti isi ihe ọbụla hụrụ ga-ewere ghọtara ga ahụ wuo otu ọghọm ya iti isi ya ụdai iti isi ga anwụọ because ejela azụla editor a na-amị ya aka. So onye ọbụla na-ege ihe ọbụla editor zara aka ebe ahụ onye mshimekwu ya gachiri. Ndewo Mike Alo Clara mgbede ọma makwara gị. Kedu ọghọm na-adawapụta na ize eze azọ? Ndewo ọ gara ịkọmpliti ego igwe ahụ mana ọ ga-alaghachita na nwa mgbe nta. Ọghọm dị na ya kembụ ọ ga-emega obodo ahụ nọrọ ọgba aghara obodo na obodo nọzọ na nsogbu onye nze nwere ị na-ahụta ya dịka onye iro ya. Ọ ga-eme isi na aja akarịa n'obodo ahụ. Ọ ga-eme ọganiru aga na-abata n'obodo ahụ. Ikuku na-enye ọtụtụ ndị nsogbu mana ịgbalịala ọsọ na-eme ọganiru aga abata n'obodo ahụ. Alo Nwada Clara mgbede ọma mgbede ọma ụwa ma anaghị mma kwara go onye gị na-ekwu na mgbede bụ Reverend Ike Iwu Esomomajalafu nke dị n'Owerri West na-akpọ. Ndewo Reverend gaa n'iru. Ya gajiela gị nne m. Ihe nchọrọ itinye ọnụ n'okwu a bụ oge mbụ eze a na-azọ ya azọ. Enwere lineage eze ga-afata onye ahụ chịcha ya nwụọ onye ọzọ anọchie ya. Mana kemgbe ahụ a bịara bịa mechi ụdị ihe ndị a na-azọ eze azọ. Ihe ọghọm dị ya n'ime wụ ọ na-eweta ndọkachi obodo. Ọ na-eme obodo agaghị adị n'otu ọganihu agaghị abata n'obodo ahụ because ndị ke opposition ga na-akụkacha ihe niile because ọwụ dị mandate. So ọ ga-adị mmasị obodo ọbụla echiri iwere eze ha ga-jụọ ose the lineage eze kwesịrị ịfụta ka eze si nga afụta if not ihe egbuola ọtụtụ ndị eze mekwadụ ka ọtụtụ ụmụ yutu luzo ndụ ha. So ihe ọbụla agaghị eme kpatara eze ga-eme ya n'anya udo. Clara nne m ọwụta ha mmanụ Reverend Ike Iwu. Ndewo ịgbalịala. Ọ sị na ya na-amụ eze amụ anaghị azọ eze azọ na-enwekwara na ihe ọ na-ebute ma ị gaghị azọwa ya azọwa. Alo mgbede ọma Clara nwanyị ma onye na n'oli achịcha eti okweri okwe nke mbụ n'Isochi. Ndewo eti okweri okwe.
Clara, ịma ọka ewepụta ọka ndị oke a. Mana ọ dọọla mmiri. Ọ ya wụ, ịma ihe kọsụrụ ya n'ọwụ, since ewepụtara autonomous na ala Igbo, kemgbe ka ala Igbo gasara. Ị ga Anambra steeti dị nwere ka autonomous. Anambra na-eme datin. Ọkpụkọrọkpọ eze a na-azụ ya azụ, ọkpụkọrọkpọ eze onye ogo si epulinu. Mgbe ọ si pulie, a na-azụ ya azụ. Obido na-ejide zụọ nke anyị ka autonomous a. Na ndị 419 nke onye ji ego ya gbara bịanụ ya zụkwana ya na ọbachi ezi ya nwụọ ala Igbo aghasa gbaa na ha mechere ndị gọvanọ enwezi right na-abazi ihe ime nakụta obizi ndị eze nakwata wotu before eze ebiri gọvanọ chedi ọ ga kpọrọ eze isi ala ọdị prezidenti ga kpọrọ eze isi ala ịghọtara but ugbu a na ndị eze na-agajiri arịarị na gọọmenti ha atọ nga ha ji nwetata ha ga-eji rie nri ala Igbo aghasala ya. I remember during the military onye prezident ga-anata ọ ga-abịa hụ eze ologbu nwoke maka mba ebe akwa ma ọ ga-akpọ isi ala n'ọfisi ya hụ njem eze that time by the small ibe ị ga-ahụ onye eze bifo gị prezident bifo gị ma opeti n'Imo steeti ga hụ onye eze ugbu a na-aga ndị eze na-awarị ka ma nke na gọọmenti haus emebisila ala Igbo ọ ya ga-eme na disi ndị gọvanọ ka na-akọta olu ha enwezi ibini ha nwee eziokwu ha chọọ ubi ha chọọ so onye mechanụ eziokwu ala anụ ụbọchị na-ekwe eziokwu n'obodo anyị bụ nwa isi mkpe onwe ike kwuchitere ha ọnụ ha kara nne m mfata ọtụrụmata ya bere n'ala Igbo nwanne m nwaanyị ka mgbadi ọkpa ya gajere gị ndewo eti okwe eri okwe ngwanụ anyị anụ n'ọnụ mmiri asị unu ka m gatụga ṅụọ mmiri ma kwacha akpịrị m zaghachita anyị atọtụ ya bụ nga ma dọ ya vam cheta na ị ga-akwa gị na mgbede abụọ m onwe m nwada Clara Nwokocha agarịkwala agara nọrọ ebe ahụ ana m agbayachi na nwa mgbe nta ndewo opi ike ekwuole opi eji akpọ ọnụ ndị okenye nụrụ opi gbatakwa ọsọ na orukwulenu ka o ji ruo ahụ ihe ka ubi ere ọba ahụkwu ihe karịrị nwata chọwa okenye maka na okenye dịbara gbogbo ndị okenye ala Igbo bụ ya opi na-akpọ unu ndị okenye ala Igbo ya unu ka na-akọ ndị okenye ala Igbo bụ ya opi na-akpọ unu ndị okenye ala Igbo ihe ọbụla na-eme kpọba ndị okenye ọ bụghị ihe egwuregwu ndị okenye ala Igbo bịa unu ka na-akọ ọ bụrụ na opi ike dawa ị mara na ihe ike na-eme ndị okenye ala Igbo bịa unu ka na-akọ ị makwa na ọ bụ mgbe ihe ike na-eme ya ka ndị dị ike ji abịa ndị okenye ala Igbo bịa n'ife ga-emebi unu ahụla na ihe ike emewele ndị dị ike lekwa na unu ihe ndị okenye ala Igbo bịa n'ife ga-agbakwa ụka eme ngwa ngwa emeghara ọdachi ọkwa ndị Igbo ka a na-agwa ndị okenye ala Igbo bịa garị ga-asawakwa ekwuwe okwu maka ndị Igbo ọkwa ndị okenye ka a na-ekwuo ndị okenye ala Igbo bịa na nwoke adịkwa ime Chukwu kesiri elu ụwa niile were ya nye ndị okenye n'aka ndị okenye ala Igbo bịa na-akwụghacha n'ọmụ ndị okenye ha bụ isi ya ka m ji si ha gbata ọsọ ndị okenye ala Igbo bịa jisi n'itifuko ome ụfọdụ ihe na-eme n'ala Igbo ekwesịrị ilebara ha anya ndị okenye ala Igbo bịa kirikiri na-akọ ya ka m ji apụ unu bịa nke unu lebara ha anya ndị okenye ala Igbo bịa njinji ga-eji ọ bụrụ na unu abịaghị izu oku mụ ihe na-eme n'udoro unu anya ndị okenye ala Igbo bịa n'eze na-erezi unu ahụla ka ofu onye si gaba na Abuja ga-anata ike ha ndị okenye ala Igbo bịa bụrụ ibeghị ikazi ọ ga na ọka ya emebie ife Anambra bụzi nke ya ndị okenye ala Igbo bịa na Hausa bata ọka obere oge ị ga-anụ na gọọmenti haus agbaala ọkụ ndị okenye ala Igbo bịa na Hausa bata ọka ọ bụ na ọkpụ isi ama ga-akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ ndị okenye ala Igbo bịa kịta na-erizi nsị ọ bụrụ na ofu onye na-akarị ọra ntị ma anụbeghị ya mbụ ndị okenye ala Igbo bịa n'eze na-erezi ewu ọkwa sị na ofu onye siere ọra nri na ọra ga-ericha ya wa ndị okenye ala Igbo bịa n'ife ga-emebi kwọ mma na ọra siere ofu onye nri eziokwu ya afịa ya arụ ndị okenye ala Igbo bịa n'ife ga-agbakwa ụka ọ bụ asị na onwe gị ife ị ga-eme ikwere na onwe gị ife ị ga-eme ndị okenye ala Igbo bịa garị ga-asawakwa ndị okenye ala Igbo bịa opi na-akụ Igbo ndị ọma abịachila m ịbịa nnọọ mee ya bụ ihe omume ka oyi ife na ya bụ ihe omume anyị bụ Mezie Obodo nke taa dịka m gwara gị na mbụ anyị ga-eleba anya
ihe gbasatara gịnị ọghọm dị na izo eze azọ n'ala Igbo. Na mgbe gboo anwụ ihe dị ka izo eze azọ, e nwekwara na ụkpụrụ a na-agbaso ewepụta eze n'obodo. Na mgbe gboo ụkpụrụ ha na-agbaso ahọpụta eze n'obodo na-abụ na nkwenye ndị okenye na ụmụnna a na-abịa kpọọ oku gbakọọ, ndị okenye na ụmụnna bịa nnọọ nwee ọgbakọ bịa kwuo lekwe anyị chọrọ eze lekwe ha gbakọọ abịa nnọọ bịa gbaa afa. Na mgbe gboo a na-agba afa ịmatachi obodo ahụ, maka na obodo ọbụla n'oge gboo ahụ ha na-enwe chi nke ha na-enwe chi na-eproteti na-echekwa obodo ahụ. Abịa mgbe ahụ bịa gbachaa afa na mgbe gboo ahụ abịa ma ọdịnala dị iche iche nke gụnyere ịṅụ iyi. Onye a ga-abịa nnọọ abịa mmecha ya ihe ndị abịasị ya ṅụọ iyi, ya ṅụọ iyi amakwa ma ala obodo ahụ ha nabatakwara ya ma mmụọ obodo ahụ ha nabatakwara ya. Ihe na-eme mgbe ahụ mgbe gboo n'ihe gbasatara na gịnị iwe eze obodo. Mana ijikwakwa gị nke wee eziokwu n'ala Igbo, ihe eji mara ndị Igbo na omenala Igbo n'aka nke ọzọ na-awụ nke abịa mewe wuruwuruwuru. Ka m gwa gị nke wee eziokwu, a na-amụ eze amụ, anaghị azụ eze azọ. A na-amụ eze amụ. Enwekwara ọtụtụ ndị kụrụ egwu ha na-ekwukwesị a na-azụ eze azọ. Olo a na-amụ eze amụ. Ị gaghị agara ebe isi ma ọchị n'ihi na iwetala ego gị mawapụta ngwanyenụ m eze meenụ m eze. Wuo ọtụtụ ihe a na-ahụ n'oge ugbu a. Na mgbe gboo enweghị ihe dị otu ahụ. A na-amụ eze amụ, anaghị egene azụ eze azọ. Mana nke ugbu a ma ọrụ ndị na-asụ ngere ha si derivas awola the case. Ịmụ eze ahụ a na-amụ na-agbakwasịkwa n'ụkwụ n'ibu eze site n'okike anatarachi na nkwenye omenala ndị obodo ahụ. Ọ na-abụ ihe sitere na chi, ọ na-abụ na o sitere n'afọ nne gị. Ị na-aghọta ihe jisi gị na a na-amụ eze amụ, anaghị azụ eze azọ. Ọ na-awụ ihe eburupụta ụwa mana ọ wụzi nke ugbu a. Mana mgbe ahụ ọ na-abụ na okike chi okike ma ọ bụkwanụ na ọ bụ ihe ma ọ bụ ọwụ na ọwụ dịka ngwa gị na a na-amụ eze amụ. Mgbe ahụ ya bụrụ na ọwụ ihe si n'afọ onye ahụ si n'ezinụlọ a, eze ga-esi n'ezinụlọ apụta, ndị ahụ abịa gba afọ mechaa ihe niile ha ga-eme, abịa gwa ha agaghị dị aha si lekwa ebe lekwa onye ọwụ. Emechaa ihe niile a mmụọ obodo ahụ eme accept, ndị obodo ahụ eme accept. Gị hụ ọganiru na-adị, nkwenye a na-anwụ otu obi. Ihe ọwụla onye ahụ gwara ndị obodo ahụ ya ka ha na-erube isi eme, a na-enwe nnupụ isi. A na-abịasị eze kwuru nke a gị ga-ama ihe ọzọ amụbeghị. Ihe ọwụla eze kwuru nke gị a ga-ewe unu kwuekwelukwa a gachi ka anyị gaa n'ọnụ mmiri asụ eze ka anyị mara ihe ọ ga-ekwu. Nwekwana onye ọbụla n'obodo ahụ ga-eme gị akwanyere ugwu dịka onye mbụ n'obodo ahụ. Mana nke ugbu a ihe emebigo, ahụ emebiela. M gwara gị sị ahụ emebiela. Nwekwaranụ na abịala nwa ọtụtụ ọghọm na-abịa adawapụta na gịnị izo eze azọ. Onye nwetazie ego ya ga magburu eze. Asị Igbo mụrụ m tụilu si ma nwata eru wara ọgọdọ gara ewu ya wuchisie ya anya. Nwekwana iji na-ahụ ọtụtụ ọnwụ n'ebe ndị eze nọ, ka agbabirila nwụọ, ka ihe ike emekwala ya, ka ihe emekwala ya. Ọdadati na chọrọ ịrụtụkwakwa na mgbe gboo ahụ onye ọbụla na-awụ eze na-enwe oke amamihe. Okwu ya na-awụ okwu amamihe. Okwu amamihe na-esi n'ọnụ ya apụta. Mana ọtụtụ ndị eze ị ga-aha nso akọrọgbago akọrọgbatu a na-aka aja mbele. Mana mgbe ahụ n'ihi na ọwụ gị na oburupụta ụwa ọ natara chi, ọwụ onye obodo mere accept, ala obodo nabatara ihe ọwụla o kwuru, omi na-adị n'ime ya, a na-agbagharị. Ị na-aghọta? A na-agbagharị ihe eze kwuru agbagharị. Gakwa elu even ị ga-ahụ
ndị okenye ndị nwụrụ na-anwụ mgbe gboo gara abịa na-akpa ịchara ya ụka. O nwere ka ọ makwa ngaba ndịrị ụfọdụ ihe n'ime oke ala obodo ahụ nọcha, ịghọtala, maka na sị mmadụ a na-amacha ihe amacha, mana ị ga-abịa hụ mgbe ọ ga-abịa nọrọ abịa na-agwa ya ngwalekwe si nga arụ nga awa oke ala anyị na nda ebe a na-aza azọ eze pụtakwuo okwu acha ikpe. Eze si ngwa lekwe nke a na-abịa agwa ya emume ndị a na-eme n'ala ahụ, mana onye na-awe asị onye na-ama nga eliri ozu a na-ama nga ọ na-eshi n'ụkwụ abụọ mekwa na ọtụtụ ihe ji gasala n'obodo anyị dị iche iche, n'ihi na onye ọbụla chọchara iwe eze. Dik chọrọ iwe eze, Harry chọrọ iwe eze, Tom chọrọ iwe eze. Heo na wao, ndị okenye ala Igbo biko bịa mekwala n'okwu ọnụ, maka ya si ihe karịa si tụọ ya aka. Ọtụtụ arụ na-emezi n'obodo anyị ha dịgasị iche iche, ọtụtụ mpụ, ọtụtụ arụrụ ala abịa pụlitecha eze ha eze otu ihe a na-anụbụ anụ n'obodo, n'ihi gịnị emetọsiala ha ala, emejọsichala ha ihe oyi, emetọọla ha ihe, emetọsichala ha ihe niile, enwewozikwa ihe na-aga aga. Ọghọm na-adị n'ize eze azọ nke mbụ na-awụ na ọ na-ebute esemokwu n'obodo. Ndị kwe ndị a ga-ekwe dashi mana lee onye eze ruru kasị ka kpuchie ego ọnụ. Onye gwara gị enwetara m ego eji awụzi eze, ihe a chọrọ wee ego. Ha echefuo na eze a na-eme ya n'ego, a na-eme ichi eze n'ego. Ndị zụrụ ngeresi who they cap fit make you wear am. A na-amụ eze amụ, anaghị azọ ya azọ. Onye maka okpu ahụ ọwụ okpu gị na-azọ ya azọchi ike azọ ya, and ịhụrụ na otu ahụ ịzọga ya na ọwụ okpu gị o nwekwa na otu ọ ga-esi aba gị chi, ọ ga-efitikwa n'isi gị ahụ. Hapụrụ onye o ruru, onye ubi ya ruru ka ọ rachaa. Mana ị gaghị ekwe, ị ga-ahụ onye wee eze obodo ya nọrọ obodo Igbo na-achị. Eme ya eme n'ala Igbo anaghị eme ya eme. Eze na-anọ n'ụlọ, ọ nọ n'ụlọ achị. Ọnwụ nke iwe eze gị nọrọ panya nọrọ kafanchan si ebe ahụ achị, adịghị eme gị n'obodo ema. Hapụkwanụ ndị ma anya ya, nwekwanụ ndị ọ dịla iwe eze mba ga-amaburu. Ọghọm dị na ya ọ na-ebute gị esemokwu n'obodo. Ndị kwe ndị enwe ndị ga-ekwenye na nke gị, nwe ndị na-aga ekwenye na nke gị. Ị na-aghọta ya wozie gịnị ihe ndọrọndọrọ ọchịchị ejizi egwu okwu ndọrọndọrọ ọchịchị gasị ọwụ onye nke anyị dịka asị mba gị na-ahụ gịnị ihe na-aghasa n'obodo. Ọzọ dịka ibe ya nke abụọ na ọ na-etisasị obodo, ọ na-ele obodo dọọ ya vam vam vam. Iji maatụ, ọtụtụ mgbe anyị na-aga ihe omume ojezuru obodo, ị bịa hụ na ọtụtụ obodo enweghị eze. Ọwụ na ha chi inwe eze kama na ọgba aghara nọ, ndị nke asọwa anyị nwagụghị, ndị ka asọ ruru anyị, ndị ka na lee anya n'obodo ndị a dịgasị iche iche enwe ihe na-aga aga. N'ihi gịnị? Enwe ihe ọma kwesịrị irutere ha, n'ihi ha nọ n'ọgba aghara. Enwe onye ga-ekwezi ka ọ bata, onye ka asụchie onye ka asụchie. Ọwụ ọkpọrọ shi a na-eme m na-eme onwe ya. Mana obodo ndị a ga-efiru na ha ama izu karịa, mana ụnụ ama nụ na-eme onwe ụnụ. Asị ihe meziri emezi eji akpọ ya nwa mma. Eze ahụ ọ bụrụ na enye ya onye o kwesịrị ya ele ihe ndị emechaala ya, obodo si lekwa oye ebe niile ada ajụ, onye ahụ na-eme ihe ebe niile udo na-adị, udo na-ehi odo. Mana nga ahụ ọ na-awụ gị ihe nsogbu katakata. Anyị agakwana ọtụtụ obodo bụ ndị ha nwere eze bụkwana eze o kwesịrịla, ga-ehụ ihe niile na-aga n'anya. Eze na ndị ọ na-achị ihe niile ha na-aga, ihe niile na-aga n'anya. Udo ahịa odo, eze kwue enye ya ugwu ruru ya. Gị hụkwana ndị yi na-eze sacha ha na-akwanyela ya ugwu, ndị obodo na-akwanyela ya ugwu. Mana ọ bụghị nke ugbu a. Ọtụtụ obodo ndị na-eme ihe n'otu o kwesịrị dịka etu esi eme ihe. Lee ebe ahụ, lee ka ihe na-aga. Mana ndị ahụ na-afiduru na azọga ya azọga, ngwa anyị na-azọ kpee n'udo mba, ya ele ihe niile mechie. Ada otu mkpụrụ ihu batawazinụ,
ebe niile agba ọchịchịrị enwekwana ebe eji gara gara aja na-eji gara gara ga Britain ihe mezi emezi eji akpọ ya nwa mma hapụ ụnụ ihe azọ ga na-azọ ntazi onye enwere onye kwesịrị iwe eze ahụ mana awụwa ga-ekwe ndekọ ọzọ si awụ nwa John kama nwa John ga-awa eze ka marakwa ihe kpatara ya nwa Fide isi onye mana gịnị onye na-enye ya onye bịa anwakwala ekwu ihe akwuru eme ya na ntị katakata ya ele obodo na-etisasị ihe na-eme gịnị aghasa mgbe ahụ ọ dịla anụ mma ọzọ dịka ibe ya hụ na ọ na-ebute ezigbote esemokwu n'etiti nwanne na nwanne ọtụtụ ụmụnne nọ na esemokwu nnukwute ndị ọma ya okwu esemokwu nwata ezigbo esemokwu ndị kpụ ọkụ n'ọnụ n'ihi gịnị ọmụwa nwanne ya sị mba onye kasị ya ọmụwa mba nwanne gị ahụ o nwere ike o jibe ego ya sị mba a ga-enye gị eze chefukwana na na-eme eze n'iji ego anaghị eme eze n'iji ego n'ihi na ịkpala ego karịa nwanne gị ahụ gị si furu gị gbaa gị n'ala na ị ga-eweriri eze ahụ at the end of the day agbacha ọsọ agụọ mail enwere ike nwe otu ihe a ga-eme achieve na ọchịchị gị ahụ mana enyi onye kwesịrịla ihe ya nwanne gị ahụ ọ kara akwụkwọ unu ọ kara akwụkwọ nwanne gị ị na-aghọta ọgwụnụ akpọkwa ntị ọnwụ nwanne onye eze nwanne onye dị ụta mana ị gaghị ekwe ka ọ wụrụ nwanne gị ahụ ga-awụ ya ị ga-achọrịrị ikpiri aja na garị a na-azọ gị hụ nwanne na nwanne ha nọrọzie n'iro ga-efere ụmụ ọ gakwa akwa nga ahụ ọ wọle iru ebi n'ihi gịnị eze izo eze azọ ọ dọọla mmiri ọ dọsala obodo o tipịala ezinụlọ dị iche iche o leela obodo to ghasaa ya ọghọm dị n'ime ya karịrị ya mere anyị ga-eji na-agwa gị na mgbede a sị gị ị hụrụ ihe ahụ na-eru uru gị agala gị tige gị isi hapụrụ onye o ruru ụkwa nke gị ruo oge ya daa ma iwu ha eze nwekwara ebe ọzọ ị ga-awụ ụwa na otu emeghị onye ọbụla ya ọ ga-awụ eze mere ọtụtụ ndị tiri egwu n'ala Igbo ji si a na-amụ eze amụ anaghị azọ ya azọ ma iwu ha eze ọwụhụ fụrụrụ mfụtụ na ị ga-awụ ya ma iwu ha eze nwekwara ebe ọzọ ị ga na-eme ọfụma ihe eji ekwe ihe awụ ka udo ihe odo n'obodo anyị ha dịgasị iche iche ka ọtụtụ ndị a na-enweghị eze ndịtụ adọ ga na-adọ na ka unu bịa tukeda bịa ketenụ ihe akwanụ nwanne gị onye a nwanne gị ka ihe a na-azọgburu onwe ya ka ihe unu na-alụ bịa ketenụ ka enwe ike nwe udo ma họpụta onye zuo ezuo họpụta eze maka sa agbakọ onye ọma mere ihe nwe ike gba ọfụfụ ama m ihe na-ese ama m ka ihe na-ese ịma ihe ọtụtụ ọghọm na-apụta n'ihe a na-amalite n'ihi gịnị enyeghị ya the rightful person enye ya the rightful person ọgbaghara nwe ike ịbata ọgbara abata ya kwuo okwu ma ọ tinye lekwe ebe niile na-ada ajụ ihe a na-aga n'anya biko ka anyị ike kpachara anya ọzọ dịka ibe ya wụ na ọghọm na-abụtawapụta na ize eze azọ ọ na-akpọghachi mmepe obodo azụ dịka m gwara gị ọsịba anyị gara na ọkwa azọgakwa eze azọgakwa adị otu ihu ebe niile ihe ndị kwesịrị ịrụgasị webata ọkụ ma webata nta webata imo onye ga-aga saịnịta enyi ya na-enye onye mebi ya hụrụ na gọvanọ steeti ahụ na-enye onyinye dị iche iche na-enye eze ndị dị iche iche n'obodo dị iche iche ihe nrita ma ihe nweta lekwe nke a mawapụtara ya nda mana n'ihi a na-azọ ihe ahazi enwe onye ga-aga iweta oke ahụ ka aha ala ya amachi ebe ahụ ma akpụ ọgwụla mana ndị ọzọ ga-eritụrụ n'ihi na ha nọ n'udo ha họpụtara onye kwesịrị iwe eze ya wụrụ eze ihe na-aga n'anya ike ihu mmepe adịrị n'obodo ha mana ndị nke a na-enwe hụ anọ nga azọga ya ihe niile na-etisasị gị na-ahụ ya na-akpọrọ mmepe obodo ha azụ ndị a na-ala azụ tụma ịga ihu a na-ala azụ
ọ dịla nọ mmanụ ọtụtụ ọghọm na-adawapụta egbuola abịakwala tọrọ agbakwala eze ọkụ ka emekwala ka biko ihe meziri emezi eji akpọ ya nwa mma ngwa n'ebe a ka m ga-emetụgharị ka m ike n'okwu ọnụ mmiri asụ Igbo ma na-ege ntị biko ndị okenye ala Igbo kedu ọghọm na-adawapụta n'izo eze azọ kedu ọghọm dị na-adawapụta n'izo eze azọ kpọbata n'akara ekwentị anyị bụ 091120022 091120022 maọbụkwa 07074541014 07074541014 kedu ọghọm ndị na-adawapụta n'izo eze azọ n'ala Igbo maka na ọ bụ ihe eji mara ala Igbo biko kpọbata nọ ka anyị mara ihe a ga-eji mee ka anyị mara otu anyị ga-esi akapụ ya bụ okwu ọnụ ka anyị mara otu anyị ga-esi adọ ya bụ okwu vam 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 maka na nwere agalaba ka ọka nji hụrụ ke ọdọyọm ake ọdọyọm ọ karịala na agalaba ke alo ọka nọ ya alo mgbede ọma weliteta olu gị elu nụ Clara nwanyị ọma mgbede ọma aha gị na-ebe si na-akpọ ahụ Chibike esimiri akpọ ndewo nwoke ọma kedu ọghọm ndị a na-adawapụta na izo eze azọ ọghọm nọ n'ido eze adọ ehi ka nke mbụ ihe gbasara eze bara n'aka gọọmenti isi eze ka anyị siri nwe problem na ala Igbo eze mbụ ihe a nọ na eji ama eze wọfọ nke egbu ụwa kwara gboo ndị gọọmenti agọ ya enye ya staf ebe ọ wụlụ ji enye ya staf atụrasị iji ego obodo na-ezu ezu mana onye ezu ezu enye ezu I could remember na Ọnịcha Ezimihite mụ na ọrụ ihe a nara ha eme a na-akpọ ụmụ mmiri jikọkwanara jikọrọ Ọnịcha mmiri ahụ eji a na eme emume Ọnịcha mmiri ma adịghị ekwu ite ọ nweghị ihe a na-eme ma adịghị mee gịnị weliteta olu gị elu hụrụ eze Ọnịcha mmiri ọ nweghị ihe eze a ga-akpakpana ihe a ma m ji mara eze ọnụ gotu of Ọnịcha ị bịarụla ụlọ ya gbagosi ihe awụ eze ị gaghị ekwe duta ọ zụrụ ya azụ enyi ya and ya melite olu nwoke ahụ ha onye ọ sọrọ gị wuru jiri ego l'Ọnịcha ya gbagisila ekpe ihe Ọnịcha chọrọ ihe a chọrọ l'Ọnịcha ndị ọhịa ga-efolo ọhịa ga tili ka ọ nwụrụ abịa nwewe ọtọlọmọs mma ahụ onye ọbụla gị si ebe ochi amalite ịdọ eze ọ bụ alaka gọọmenti o riri ọtụtụ isi dịsi oduto adịghị onye ọzọ ọ ga-enwe ijikwa ego gị gọọmenti eferiri bịa ịbịaruo ebe ahụ mgbe enwere ọtọlọmọs akarịa na dịkwụsa ga-adọghị adọga ọwụ otu o kwesịrị eze ala Igbo eze lieleghị ala Igbo ndị ka anyị gee na ntị anaghị adị ya o ji azụ azụ nwere ọzọ ichiri adị ya nkalezi ma ọzọ na gị ga ji dọọ ya dọọ site n'aka ndị ọchịchị ị gaghị asị ụfọdụ nọ n'abalị eze a agaghị nọrọ 3 years ha nwụrụ agaghị aga chọpụta ihe gburu ha onye ọzọ esila oluto o nwere ihe nrite ga n'aka ndị gọọmenti ya agala o nwere ego ya eji zụrụ ya lọgbuo ọhịa m na-agwa ime ka ndị mmadụ ma eze anaghị eji ego azụ eze o ji azụ azụ ndewo ịgbalịala nwoke ọma anaghị aza eze azọ n'ala Igbo anaghị aza eze azọ a na-amụ eze amụ biko biko gaa n'iru ịkpọbata na ya bụ ihe omume alo mgbede ọma adị m mma o ana m ihe na-ekwu very powerful topic ụdị ọbụrụ m onye Imo steeti abụ m Anambra
esemokwu a na-akpọ agụkọ nri na vileji anyị anaghị abụ eze ugbo ọ na-eme eze nwu that seat can be vacant for 10 years. Welcome ya that seat. Ibia nyefere were. Ọ bụ the chief priest of the community ga-abịa gbawa afa a na-agba afa the late president anyị nwere ọ bụ injinia na Igbo ọ nọkọtara bịa fensi ya bụ a na-anụcha ihe ị na-ekwu garịta ebe ahụ ị nọ o ehe so asịngide nlekọta ka anyị nwere ọ bụ anyị injinia na Bullis so ọ nọ na bịa one day fensi ya daa ọnọsisi akọ na Amerịka ka fensi ya na-anọkọta daa mba na ọ ga-eje ịjụ ese obodo ite na vileji anyị anyị na eze maria eto welata na vileji anyị o dufe pipụrụ laikiri n'ụmụ steeti ka m na-akpọ mmadụ bụrụ eze ọnụga na Abuja eze that our late eze hapụrụ USA hapụ ọfisi ya webụla gị anyị injinia hapụ pozishọn ya chire hapụzi ezinụlọ ebe ahụ letazi bịa na ise n'obi eze wee welite obodo anyị ijecha ịga na vileji ahụ na vileji na ọ bụ na ebido nrugbo obodo amara amara n'ala Igbo ebe na-adịrechi ndị echichi ịbịa onye ọbụla sokwara gị bụrụ ịbịa ị ga-abata na be ya obi eze ọgba nyere gị ọchị nwere nke na onwe ihe ọbụla ya ị ga-eweta ya n'obi ya ọ bụrụ ndị ahụ steeti ya na-emepụta bụ gọvanọ chọrọ na ọtụ ndị eze ha nọ na steeti haus Ugela steeti haus ha ga na-eche eze ọ nwere last time ha nwere meeting with gọvanọ ebe last 3 years ha nọ ebe a more than 4 years nwụọ tii retired red ebe a na-eche gọvanọ for more than 4 hours the governor dey like echo to their or so somebody has to go and do the available ndewo ịgbalịala ndewo n'ebe okwu niile a gbakwasakwara ụkwụ na gịnị anaghị azụ eze azụ a na-amụ eze amụ. Hello. Mgbede ọma. Adị m mma. Ndewo. Nwoke ọma Shedrack Ishi Ikenebu. Kedu ọghọm na-adawapụta n'izu eze azụ? Ọghọm na ya wụrụ otu ihe ma welitete olu nụ okwu gam echetara kwe na ihe na-ekwu ugbu a echetara m otu mgbe m nọ na ofu obodo na Anambra steeti ofu nwatakịrị ebilie sọ ya ga-abụ eze gọwa dete mmiri esiri ọ malitere ize eze nne na nna ya da ọrịa ya egwuru nweje wụsa n'ụlọ ọgwụ emegide ihe a ya sị ha na-anwụ ha nwụ afọ na ha amụọla ya but at the end of the day ọwụ nzikwa eze ahụ so ihe ndị ọghọm nọ ya and ọ na-ebutekwe igbu mmadụ ọnwụ isi mmadụ na-aba ya nga ọrịa ahụ ọ na-ebute ịgwọ oke ọgwụ n'obodo ọ na-ebute ịgwọ ọgwụ ịga na dibịa ịgwọ ọgwụ ọjọọ ka adịchọ na agwụgwụ ihe nke a mee nke a maọbụ nke ọzọ ọ na-ebute mkpọrọmasị ọ na-ebute nkewa n'obodo ọ na-ebute enwedị ihe ọma anọdụ na ya eziokwu asị m kwuo akara m ayọ ndị politicians because ihe kọsịtara ihe awụ political leaders kọsịrị ha ya bụrụ na ndị political leaders ga-ekwe ka ihe gbasara eze wụrụ ụtọ ọ dị na mbụ ọ ga-akara anyị mma ga nke anyị nọ n'ime ugbu a azọnwụ eze before you know it aga na court etinye injunction mekwa nke a emeghọ nke a this and that ihe ọjọọ enwe ihe ọma si na ya pụta n'elu nke n'okwa ihe ọma si na ya pụta ihe nsi na-etinye Chineke mma. Ndewo ịgbalịala nwoke ọma. Eze Igbo eze n'ala Igbo abala ihe ndọrọndọrọ ọchịchị ejizi egwu okwe ndọrọndọrọ ọchịchị. Onye mere anyị ihe a chai ka otu anyị si weru n'oge a alo
Clara nwoke ọcha. Mgbede ọma o. Abịachila m abụka abụọ ọ my tea. Ew, my tea kwesịrị ikwu ofu ugboro ka ndị ọzọ nwekwa n'ike kwuo. Ese gịnị? Ị kwesịrị ikwu ofu ugboro ka ndị ọzọ nwee ike kwuo. Mana akara dị otu onye rata ibe ya aratụ. So olee ihe ikwu gị na m kụpụ? Kụpụ ịnụ. Ndewo. Ndewo. Biko onye kwutu ya hapụ ibe ya ka o kwutu. Alo. Mgbede ọma o. Ndewo. Kedu ọghọm nọ na ịzụ eze azọ? Ọghọm ụlọ ya buru ibu. Okay. Bedi e nwere ịgba ndị eze anyị wo. Ha mejie ihe ka ha nwee ike kụọ ọkwanye nwee ike na-ere ka o ji ere oge mbụ. Ọtụ nna mụrụ nna m wuo eze. So ihe ndị m hụrụ mgbe nri nwata mgbe ahụ abụ ma ihe m hụrụ ugbu. O nwere ha ga-eweta mgbe ahụ nna mụrụ nna m ahụ eweta ọkpọwa ahụ. Alụọ ya n'ala gbiri m gị mara na ihe ọjọọ emeela. Betu ugbu aka ugbu ma ga ha ọrụ. So chee ewepụ aka enwe n'ofe na ihe ka nta gbaba ala nte n'ime ụlọ. Onye nwere ikwu. Ndewo otu isi mee ya na mkpirikpi. Ịgbalị ala gbuo ya mkpirikpi. Alo, Karala, mgbede ọma nwoke ọma. Ndewo, kedu maka Uche Nwabọbọ? Uche Nwabọbọ nọ ya n'obere oge ọ ga-esonyere m. Ndewo, Clara, Amanda Neze from Douglas. Amanda Neze gaa n'iru nwoke ọma. Ndewo. Uche ọzọ tụpụtara ego ole na Douglas 2,700. Biko ị hụrụ ya? Ị hụrụ ebe ọ dapụrụ? 2,750 naira. Ebe gị bụ Uche ka m tụtara ya n'ihu shọpụ ma ewepụla m 50 naira amara n'elu ya. Nsogbu adị. Biko eme gị wetara anyị nụ. Thank you. Wetara na ya. Ka ego enwekwara ike zuo gị igwe ọkwa nụ. Biko. Clara nwoke nwaanyị ọma. Ihe ikwuge na ọmaka n'ala Igbo bete ala Igbo ndị Igbo anyị ewerele omenala ọnụzie ya ọwụrụzi omenelu understand. Aga m awụọchi mgbe Richard Okorocha nọ n'ọchịchị ọ gara aga chie ndị na-awụghị eze jụọ ha eze ndị osiri eze kọmuniti ama m sọ kọmuniti na echiri eze nwee ka efuru ozu ruo na anyị na-anwụchana adị m awe ha niile anwụchana so eze ana-adụ eze adụ anasa adọ gọvanọ prezidenti sinetọ ekwetigo onye win na-ego wayo nara ya na ọba eze nọ ghọtara eze wụ ekere aka Jehova nyere onye ahụ ghọtara pio adịkwana eze nwa gị n'aka atụ Jehova nyere gị ya asọngụwawa eze eburu enwere ihe a na-atọ o nwere omenala a na-atụ ka mata na ọgwụ atụ omenala ahụ ma mme ihe a ọgwụ na ọgwụ ọwụ dị rili eze Jehova mara n'aka ewere nyebara aka and eze ị ga-akwụ n'eziokwu ị gaghị na-ata asị ị gaghị na-ekwu okwu ọjọọ megide mmadụ ibe gị ị gaghị eri bribe kparịala onye ahụ eri ego ahụ eze ahụ mara n'aka mmemme ihe ahụ rime prem onitin ọ na-ada ọrịa ana-adagba ya agba pụtara ọ ga-anọgide n'ọrịa chigide eze nchere eso nwụrụ adị m awe that one but eze ọbụla ejikwe n'ike were eze na eze amaghị anaghị ejike mere eze ha na-achịrị 1 month eze ha na-alas 1 month ya ọnwụọ ghọtara but ọbụla eze makwara n'aka na-ebi ogologo ndụ ya ọkwa na ọkwụ na-eziokwu were okwu asị ya ọdọ ọrịa adị m awe so eze awụghị ndọrọ ndọrọ ọchịchị adọkwa senetọ adọkwa prezidenti adọkwa gọvanọ adọkwa nta adọkwa ime ọwụghị ebe eze nọ ghọtara ihe ọdịkwa na a na-eji aka egwu eze awụghị ndọrọ ndọrọ ọchịchị onye eze mara n'aka wụ eze so ọwụ Amanda Neze from Douglas Amanda Neze. Alo ọka nọ ya? Hello. Mgbede ọma. Mgbede ọma o. Nwada Clara. Ndị otu ịdị? Adị m eme otu ịdịkwa. Adị m mma. Nwada Clara, anọ m
anọ m ihe ị na-ekwu. Aha gị na-ebi si na-akpọ nụ? Aha wo Madam Beatrice. Oh, ndewo. Ka ebe si na-akpọ? Esi m World Bank na-akpọ. Okay, gaa n'iru. Ihe m chọrọ ikwu ihe gbasara okwu eze a kemgbe o jiri baa gọọmenti n'aka ka eze si gaa dịka ndị kwuru kwuru anaghị azụ eze azụ. Oke esemokwu ochidiri ugbu ọ gọvanọ mere ejiri azụ eze azụ. Gwanụ gọvanọ Imo steeti ya mara ndị o kwesịrị inye staafụ ahụ ya nyege ha o nwere ndị o ji ya staafụ because of anaghị eri bribe. Allegedly, na wata ka wa allegedly, na. Ya ka mụ japụ n'obe ya nke unu lebara anya. Biko gaa n'iru kpọbata. Alo. Nwada Clara. Mgbede ọma. Mgbede ọma. Chief Eze Ọjị Eshimama Korubi na-akpọ. Ndewo. Ọgbaghara nọ na izu eze azọ karịrị akarị. Ikwu olu ya mbụ oge ikpuru anọrọ m ya. Ikpuru ochie ọ na-adị isi mmadụ. Adịna na-aga lia agba afa ha. Ma ha na-agba afa tụrụ. Ọ bụ onye akọsụ ndọrọndọrọ ọchịchị oyi erite obodo ndị ọchịchị anyị ha na-akọsụ ya. Obodo pụta asọ ha pụta onye dị ha mma onye gasị ha jee n'aka ndị gọvanọ ji aka ha gbagharịa nye ndị onye ọzọ ka obodo oke mgbewa akọghị ubi oge ka anyị azọghị ya azọ akọghị ubi zu ezu ọbụ awa eze kamgbe ahụ ruo na obodo ọgbaghara kpakpa na eze asịkwa eze ihe ndị ọzọ nwere ike ime ụbọchị aspa eze chip anyị enweghị problem ihe akọsịa onye so ọrịa mma ka na-azụ azụ. Thank you very much. Ndewo ịgbalịala. Akwụna na-anụkwa ya na anaghị azụ eze azọ a na-amụ eze amụ o rukwara anụ gị hapụ ya nye onye oru uru ma o ruru gị hapụ ya nye onye oru uru. Alo. Mgbede ọma o. Ndewo. Aha gị na-ebi si na-akpọ? Uche nọ yo. Aha m bụ Udoka esi mkpeli na-akpọ. Ndewo Udoka. Asamaja gị Uche kwarịkwasị ihu na abụọ na teleji na afọ na atọmụtọ onye nzisi m akpọtọ gị tinye ọnụ n'ebe ahụ. Ndewo Uche. Alo. Brodoyo mgbede ọma. Ka Brodoyo nwafọ Obodo, I'm calling from Mechanic Village Ọchị. Ndewo. Uche ọ gaala ịzụta igwe wa ke ọla anụ ala Jemba today. Ọ gaala ịzụta ya ime ego ya ahụ dafuru 2007 but ọ sị ọ ga-azụrịrị igwe ahụ whether you like it or not. Ọ ga-azụta ya I trust Uche. Ma ọ zụ ha kwana ya anyị abịa kpọpụ gị from him or kpọpụ ya from you. Okay. Brodoyo nwafọ Obodo dịka tọbik ya ji n'aka ka ihe mebiri emebi n'obodo a na-enila ala Igbo ịgala Awụsa na Yoruba alaghị echi ike achụ ihe gbasara ọchịchị ọdịnala ime obodo alaghị echi ike apụghị ya mana ke ihe ala Igbo anyị wu ijikwa ego adị ọhịa meziri ndị ọchịchị ala Igbo enwekwe ka enwee respect ibi nke a na-asịgodi na ọnwa eze ndị eze enweghị respect andị ọhịa mekwere enwe prezidenti na-abịa ugbu ka ahụ ndị eze ha agajala anyị ọpụla epọtụ chechere ya instead ịnọlala dia palace ya bịa visitie ha my sister ihe mebiri emebi since anyị nwege sọchọ ndị eze nala ndị chief n'obodo a ọnwụ ihe sogburu onwe ya bikọs onye butere bụ ọnwụ ike ọ na-ebute ọnwụ ike mmadụ ya ga-eburu ihe na-ekwesịrị ya buru ọ na-ebutekwe iru jiwe ha ga-eji eme omume ka mmadụ sị na mmụọ ihe gbasara ọchịchị adịghị onye adị ime so nsogbu dịla ihe gbasara iburu ọchịchị lakwesịrị mmadụ nsogbu dị adị ọtụtụ
ọ dị ọtụtụ ibi n'ime mmụọ onye ahụ ndewo lọwa ọ na-enwekwa ihe ọjọọ n'obia n'ihi gịnị ọ ma na ihe o ji ekwesịghara ya ndewo igbo mana ozi ndị dawapụtara na Facebook anyị ka si n'aka Uchenna Clever ọ sị nwaanyị ọma jisi ike o ndewo Uche Nwagod na nke si n'aka Christiana Osoha ọ sị mgbede ọma Uchenna na Clara ọ sị ya si ohi zibata ozi ya na mgbede ọ sị Clara ka ekwana ebe Uche nọ yo ọ sị na mbụ a na-amụ eze amụ mana nke ugbu a na a na-atụzi eze a na-atụzi vootu iji họpụta onye ga-abụ eze n'aka si n'aka Nwaorie Ugochukwu ọ sị mgbede ọma Aunty Clara ọ sị na ya mmisikwa m gị nwa ndewo n'aka si n'aka Ogujuofo Joseph ọ sị na ya sonyere m na ihe m na-ekwu ndewo n'aka si n'aka Kelechi Nwafọ ọ sị Clara mgbede ọma ka ịkwa n'ebe Uche nọ yo n'obere oge ị ga-anụ olu ya n'aka si n'aka Chioma Okeke ọ sị na ya wụ original nwaanyị nọ na DC Owerri ọ sị na Alenyi street dị n'Owerri ọ sị chai na ọlaike ka Eko FM na anyị nara kiss ndewo narakwa kiss nke gị nwa ka ị gakwanịrị nọrọ ọkpụkpụ oku alo mgbede ọma Clara ndewo ele otu mere adị m mma ana m ihe ọ na-ekwu na mgbede a jise na ike ndewo mana nke bụ eziokwu aha m bụ Solomon Eshim Ọgwa na-akpọ Ọgwa nọ na Bitolu ịma ihe mere n'owodat na awụ ndị Igbo anyị nwere anya ukwu ebe ọ dị ukwuu ọ bụ ihe ndị a ihe kpatara anụ nkewa na ịdọ ndọrọndọrọ eze ndị a jiri karịa ọtụtụ mgbe ndị eze ndị a naghị ekwu eziokwu onye ọbụla emegidere ga-achọwa ụzọ ọ ga-esi nwere onwe ya o nwekwara ihe mere na ede eji bịa nwee ọwụ oke nọ n'ụlọ gara agaga gwa oke nọ na mmasị ogiri nọ na ngịga onye ọbụla emegidere agaghị achọ ka emegide ya achọm ụzọ ọ ga-esi nwere onwe ya ọwụ ndị eze Igbo bụpụtara onwe ha n'ama gọọmenti ijiri jebe kewasawa ihe nke ọzọ awụrụ mana ịma na dịka afọ na-abịa ọnwa na ihe niile ọ bụrụ mmadụ na-aba ebe dị iche iche enwe ike na-ekewasa ike enwe ike nwe ọchịchị mana ndị Igbo mebere onwe ha n'ihi ekwughị eziokwu na iri ngarị na anya ukwu ji ndị Igbo aka mere ihe ndị a jiri dị ụta o nwere ihe merenụ ihe ndị a jiri bido ya na ọnwụghị ọ gaghị dị ụta mana ọ bụ na ndị Igbo ga-ahapụga anya ukwu ji ha aka na ekwughị eziokwu ekwughị ikpe ziri ezi ekpeghị ikpe ziri ezi ị ga-ahụ na ihe ndị a ga-abịachi n'ọnọdụ ya niile echere m na ọhịa ndị kpatara ihe ndị a niile ejidere jiri dị ụta jisi ike ị na-agbalị ndewo nwoke ọma ịgbalịala n'ozi nke si n'aka na Facebook anyị n'aka ọzọ Francis Princewell Nnamani ọ sị na ya si Amanguze dị na Enugu steeti na-ezibata ozi ya na mgbede a ọ sị Uhuruchi ọma onye nke m ọ sị chai na eze na ọ sị chai na a na-eme eze ọ sị chai na Chinenye eze ndewo ọ sị na adịghị azọ eze azọ n'ala Igbo ọ sị na ejisi ike n'ọlụ ọma anyị na-arụ ndewo n'aka si n'aka Prince Ike ọ sị mana Clara Edishap ndewo ịgbalịala gakwanịrị kpọbata n'akara ekwentị anyị maka na obere oge anyị ga-esi ya anyị ga-enye ya rịkọm iji wetara gị akụkọ ụwa na nkenke alo nke akọpụla gakwanịrị kpọbata na ya bụ ihe omume anyị ọ dị oke mkpa kedu ọghọm dị na-adawapụta na izo eze azọ n'ala Igbo alo mgbede ọma ndewo Uche nọ ya n'obere gị ga n'olu ya asị ka Chukwu gọzie unu nọ na hụmụ na Eko FM Chukwu gọzie unu niile ọ na-agbalị so ndewo ịgbalịala nụ ndewo Igbo ọma ozuchara ma gbacha n'ebe a ka anyị ga-enyere ikom iji nwe ike wetara gị akụkọ ụwa na nkenke na nke mgbede a mana onye ga-akwọ gị na ya bụ ogbo iwetara gị akụkọ ụwa na nkenke na mgbede a ga-abụ Uche Nwagod Odogwu na redio n'okwu ebe ahụ agarịla agarị anyị na-abịachi na nwa mgbe nta ndewo